ngagharị ikobe n'isi Naijiria nkwụsị nke iri na ise ndị Hausa ejiri gị iwe milokon na-achịpụpụ onwe ha n'ọkụ n'ime Naijiria anyị esekpụrụ ndị ugwu na-asị ha jirikwa ya nwayọọ maka na Tinubu ka na-ebido ọ ga-achị anyị 8 years. Oge ahụ a na-eme kampen na 2023 ọtụtụ ndị ugwu so ndị Yoruba na-achịli aka abụọ elu 4+4 nke pụtara na Tinubu ga-achị anyị afọ 8 n'iru mana ha amaghị na ha ji aka ha na-egwuru onwe ha ili mgbe ahụ ha na-eti Sai Baba amataghị na Naijiria ga-eru ha n'aka ka ube n'oge na-adịghị anya obodo atagokwa ndị ogbo n'aka ka watermelon nke a mere ha ji were iwe na-achọ ịkwụpụ onwe ha n'ọkụ na-arịọzi ndị Russia na ndị amị ka ha weghara ọchịchị n'aka Tinubu maka na ebe ha na-afụche ga-ebanza n'aka Tinubu n'otu arọ na ọkara Baba nọgoro n'ọchịchị ya bụrụ na Emiliokon nọrọ afọ 3 n'ọchịchị Naijiria ị mara na agụụ ga-efo ha eze fokwa ha ntutu isi nke a bịa mezuo amụma Maazị Nnamdi Kanu buru ma kwuo sị na ọgbaghara ga-ada n'obodo a ga-esi n'aka ndị ogwu wee zuo ebe niile. Emiliokon na ndị APC apịgo ndị Hausa aka ha na shia bọtịn onye ọbụla na-achọzi ụzọ ụla mana ọ gaghị ekwe omume kịta ka anyị sekpuru ala. Anyị niile bụ ndị St. Igbo parish emezuola ihe edere n'akwụkwọ ma na-ekwu sị onye Igbo ọbụla kwesịrị iji ihe mere n'etiti ndị Hausa na-eme protest ha na ndị amị na ndị polisi n'ugwu Hausa wee mụta ezigbo ihe. Ngị bụ onye Igbo bụ onye polisi, ngị bụ onye Igbo bụ onye amị, onye Igbo bụ onye civil defense, onye Igbo nọ na EFCC, DSS maọbụ custom officer, onye Igbo bụ onye immigration kwesịrị ịmụta ezigbo ihe n'aka ndị ugwu Hausa banyere protest emere eme. Ihe anyị bụ ome Igbo kwesịrị ịmụta n'aka ndị ugwu Hausa n'ihe merenụ bụ nwanne mara nwanne ya. Anyị niile hụrụ ihe merenụ na Kaduna steeti, Abuja, Kano steeti, Sokoto, Plateau nakwa Taraba steeti ebe ndị na-eme protest na ndị amị nakwazi ndị polisi na-emekọrịta arụ na-eme ihe nwanne. N'agbanyeghị na ndị ogwu ahapụgo protest zubeze ndị mmadụ ori mana ndị a dịkwara ka na-emekwa ihe nwanne hapụ ịgba ụmụnne ha egbe. Anyị hụkwara ebe ndị ogwu na-eme ngagharị iwe nọ n'elu armor tank ndị polisi ebe ndị amị na-ebugharị ndị na-eme protest na moto. Ndị polisi na ndị amị nọ na-ekiri ndị ogwu ebe ha bụ Russian flag na-eme protest n'ugwu. Ya bụrụ n'ala Igbo ka ihe dị otu a mere ị mara na agaghị agụta ozu ndị mmadụ ọnụ, agaghị agụtakwa ụmụ ikorobịa ndị a ga-etinye n'ụlọ mkpọrọ ọnụ. Nke a bịa gosi na a na-enwe obodo enwe, Igbo esoghị nwere Naijiria. Ya bụrụ na anyị chọpụta nke a n'oge ọ ga-abara anyị n'uru maka na ihe a mere eji wee kpa anyị dọtị n'esekụ. Biko Chukwu okike abịama nyere anyị bụ ụmụ Igbo aka ka onye Igbo ọbụla bụ egbe authorized and unauthorized gun ma ndị nọ n'ime ọhịa ma ndị nọ na steshọn maọbụ barak mata na onye Igbo ọbụla bụrụ nwanne ya abụrụ odogwu. Ndị ugwu Hausa mara na ha gbuo nwanne ha maọbụ gbaa nwanne ha egbe eruo na election time agaghị enwe ndị ga-atụ vootu, agaghị enwekwa ndị bụ underage vote. Jesomo ahụrụ gị n'anya karịsịa ihe niile, eji m obi m na-arịọ gị na mmehie niile Naijiria mere gị. Ekwela ka agụụ dị anyị ori n'obodo a, mee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla ya jiri Naijiria mee ihe masịrị gị. Onye nwe anyị nọnyere unu, onyekwara gị ka Chukwu jikere na-egozi unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. No problem.